Gọọmenti Anambra Steeti ụlọ ọrụ na-ahụ maka ego a na-eweta nakwa ihe metụtara ụtụ a na-atụ egochigo ebe enwere na Obosi bụ ndị nke ekwuru na ha dara iwu ịkwụ ụtụ dịgasị iche iche. Amaka Chibuzo Okoye so wee mee njem a ma wete ozi a. Dọkịnta Mmadubuko onye nke kọwara na nkenke okwu ya oge ha gara ịkpọchi ụlọ ọrụ dị iche iche nakwa ọtụtụ ebe ezumike nke dị na Agwado Obosi na gburugburu ya oge ha jidere ndị na-anakọ ndị mmadụ ego ụtụ n'ọpa Iweka nke dị n'Ọnịcha. Ọ kọwakwara mwute ya nyegara ndị etinyere ya bụ ọrụ n'aka etu ha si anaka ego ma burukwa ya bụ ego gboo mkpa nke dịrị ha. O wutekwara ya na ndị ahụ ejidere ka ha na-arụ ọrụ a bụ ndị nke si na ha na-arụrụ ndị otu AIRS ọrụ nke a. Dọkịnta Mmadubuko onye nke kọwara na ọchịchị gọọmenti a enyeghị onye ọbụla ikikere ma ọ bụ ndị isi ụlọ ọrụ ahụ ikike ịnakọ ego ọbụla. Ọ kọwakwara na otu ahụ na-agbasi mbọ ike ịhụ na a na-anọka ego a n'ụzọ nke kwesịrị ekwesị. Na-akpọ ekwe fa nkụ wee na-akpọ ganigani na fekwero onye ọbụla ejide ga-eme onye afọ ife kwesị ka emee ya. Ife niile na-eme ndị abandị egwu ga-eme gbadofia. Ndị otu a anyị na-agwafa gbara ọgwụ fa nwụọ maka na ọ bụrụ ndị na-asụ oyibo ndị na-asụ ya na bekee asị na new sheriff is in town. Dịka a na-agba ya ajụjụ ọnụ ka mmadụ abụọ ndị ahụ ejidere bụ Maazị Adimchukwu Onyema nakwa Emeka Ojukwu kwetere na ha na-arụ ọrụ a mana ọ bụ ndị otu AIRS ka ha na-arụrụ ya nke ha na-akwụkwa ha ihe dịka 30,000 nakwa 40,000 ụbọchị ọbụla.